Igbo ekele m unu na-anabata unu n'ụbọchị taa n'isi mbido telivishọn ya ebe ihe niile na-eme na ngwụchi izuụka. Ịmana na ngwụchi izuụka ka ji ewetere gị ọtụtụ ihe ahụ ga-eme gị ka izuụka gị wike ga were ka iwike bie ogologo ndụ na arụ isi ike ya urukosidi. Echefukwala ime gị isoro anyị na social media platforms anyị niile dị iche iche na website, Instagram na Twitter na Facebook na ebe niile. Chefuko na aha m ka bụkwa Maazị Edomikechukwu Samuel, aha m agbabụkwa. Ọwụ naanị m na-anọ n'ụbọchị taa mụ na agadaga nwaanyị asị ịfụ dị mkpa gị n'usi ego, mana ka ịhụ nwaanyị gị mara onye lụrụ ya ka ọ were aka ya kọwa onwe ya, maka na asị na gịnị I know from the horse's mouth. Horse nkombe. Horse. Ele udi horse ko. Don nka Chineke ji mee triumphant entry. Ese my mbiga anyị na-akọwa onwe ikozi ite aha m bụ papa gị. Mba. Aha m bụ ọ dị mma. Igbo bụ Igbo, ekele m unu ụtụtụ ọma nụ. Ebe anyị na-asịkarị unu bịa m unu ihe dị iche iche. Maka ịbịa n'ụtụtụ ọma ị na-egbaga onyonyo gị oge niile n'ụtụtụ gị na ahụ ndị isi mbido na-eweta unu ihe dị iche iche n'ụtụtụ ọma nụ, ihe na-enye unu obi aṅụrị, ihe ga-emekwa unu na-akpata akụ na ụba, na-enyekwa unu ahụ siri ike na ogologo ndụ. Mana tupu anyị na-aga n'ihu n'ụbọchị taa, aha m ka bụkwa Chinwe Ebili. Mi na nwanne m nwoke nọ n'ime ụlọ taa ga-ebidokwa ebe anyị kwụsịrị n'izu ụka gara aga gbasara ihe ezinụlọ, otu ga-esi na-eso ndị gị na ha bi n'izu ụka ọbụla, maka ụbọchị a na-akpọ Fraịde eru ha anụ ndị ụfọdụ chefu onye niile echefu ihe niile na ha so ụbọchị taa o Fraịde ma ndị ala ma ndị Igbo ma ndị dị iche iche ha Fraịde ahụ na-eme ndị polina abịa enwe uniform. O nwere ajụjụ m chọrọ iji, o nwere mgbe mụ na mmadụ na-ekwu okwu m sị ya, kedu ihe mere n'ụbọchị Fraịde a ga-eyiriri akwa Igbo onye ọbụla ga-eyi akwa Igbo? Gịnị mere? Ọ bụ ụbọchị duga m ọgwụkwa na m chọrọ iyi jesi pụta n'ụbọchị Fraịde. Aga m azinye ori na nkwari n'ụbọchị Fraịde, aga akpọ m. Oke, ya mere eji maka oriri na nkwari bụ ebido ụbọchị Fraịde. Ọhịa m na-eji ekwu ya na ngwụcha izu ụka ọbụla ka ị kpachara anya maka na oge oriri na nkwari nke eji akwari ego gị. Igbo bụ Igbo, anyị ka nọkwa na isi mbido TV n'ụtụtụ ọma nụ. Mi na nwanne m nwoke na-afụ ya, ọ na-eweta ji ihe na-eme unu na-achị ọchị ma na-emekwa unu na-enweta echiche. Maka isiokwu anyị ji bịa o buru ibu, ọ gbawa ọkpụkpụ, mana ịchọkwa ka anyị na-enye aka na-ejipụta ozi n'ebe dị iche iche. Gị na-akpọtụba anyị n'ekwentị anyị ma ị na-ele ihe onyonyo anyị, kpọkwa anyị na ma webụsaịtị anyị, jite na ya ozi ihe ọ bụla ịchọ ka anyị na-eme unu. Ụdị tọpik anyị bụ bịa taa, unu chọọ ije ajụjụ n'elu ya, unu na-akpọtụba anyị na-azakwa ọnụ gbasara ndị na-enwe obiọma iriri na eji adị aka ha nkụ, enwekwa ya na nwaanyị nwe ya na nwoke, di ha nye ha ego onwe ụmụ nwaanyị, kama ha ga-eji ego na-eshiri dị mma ezinụlọ ha rie, ha kpịa ya akpịa chie ihe na-enwe ha isi, ma ha pụọ na-eji ha rijuo afọ. Ugbo ịnọ na-ekwu na ụfọdụ ụmụ nwoke anaghị enye nwunye ha ezigbo ego ka e ga-eji sie. Agwa m gị sọsọ ụmụ nwoke ka m ga-ekwu. Kedu nka mụ akwụ nke ụmụ nwaanyị, ikwele nke ụmụ nwoke kedụkwana ụmụ nwaanyị na ha na-enye ezigbo ego, ha bịa pịa ego ahụ pịa ya enye. Ọ na nwaanyị na ọ na nwoke eme ndị nwoke na-enye ego ntakịrị, nwunye ha wee shie nri, ha gaa na ebe a na-eri nri, ha dọ ọda anya niile ma tọki ma isi ewu ma mbe, ha na-eriju afọ. Ha bịata n'oge gị na-aga ete mgbe nne di m dị na-eme nye nne di m na-ekwu, nne di m so ihe anụ nwoke na-elota n'abalị tuke m afọ, nwunye jee di m na-eri nri, ọsọ mba meta ka ebijuola m na ya ọ na-ata ụbakus, na-ajụ nne di m elekekwa mbakus, ọsọ ọtajuola afọ. Ọkpụ ha na-eji mata na ọtago ananama, anụ efi, anụ pig, anụ niile nọ na ọtajugo afọ na ọwụ ụsọ mmiri ọ na-eri n'abalị na-eme afe o ji na-ebu ibu. Mba,
ọnwụ nke ọ na-atakachi na-eji ọtaka ọpụmaji n'otu ọzọ nne ngwa na ego nta ji siteri enweghị ebe ọ na-aga eriju afọ ọha na-enwe obiọma iri na-eji mana iri na-eji ajọka anyị niile na-eri iri na-eji mana ọjọka maka otu esi esi anyị mara etu esi esi ya kwa eziokwu nwanne ụdị mmanụ eji esi mmiri eji esi nwe ka iri na-eji ajọka awụ na iwu nwoke nwaanyị ma ọnwa amụtara amụta nwata ka na-eto eto ị na-enwe obiọma iri na-eji biko hapụ ya gbalịa na-esi nri udo ụlọ bụ na ejije gbalịa site nri udo awụ agwa gị si agwa ime agwa na-adị ọnụ mana agwa na-enye ya n'ahụ nwa Adam ya nọ bidokwa ebe ọ kwụsịrị na-akwụ unu ka unu ga-esi mee gịnị lekọta ya bụ ọnụ isi na emeghị ikwuso ịga mmemme ndị mmadụ na-agba ahụ ọzọ ị ga-ajụ onwe gị mgbe ị ga-aga mmemme gị lee oche n'ebe emeghị nọ nga mmụọ ndị obodo nọ gị lee ebe emeghị nọ gị na-ele ndị mmadụ abịajugo ha mana echeta ha na ụbọchị gara aga gị na ha nọketere ọnụ gị ekwe ha nọdị gị na nkọnkọ ihe ha bịaghị ile ma awụ na mmemme mgbamakwụkwọ ka ha bịa ma oriri na nkwari dị iche iche ha cheta gị asị mba aga anọmi maka ị ga-akpatara ha aka ekwu ka ịnekwanye mpụ ihe chie anyị ma ndị ofe agaghị agwa gị na ọnụ na-eshi mana ị ga-eji aka mata na ọnụ gị na-eshi ushi inwe nwunye n'ụlọ ma inwe nwa ma nwanne hụ gị n'anya gị jụta ya biko ọnụ m ọ na-eshi ushi onye hụ gị n'anya ga-agwa gị eziokwu enwekwe n'iwe maka onye hụ gị n'anya gwa gị na ọnụ gị na-eshi ushi ọka gị ga-achọ ihe ị ga-eme ka ọ kwụsị ọka gị ma kama ndị ezi hụ ha na-agba ọsọ aka mma na-agwara gị eziokwu maka na asị na eziokwu na-elu ilu eziokwu bụ ndụ ọ na-elu ilu mana ọ wụ ndụ maka na agwa gị sị gị na gị lekwa ebe ị nwere nsogbu gị ga-elebara ya anya mara ka ị ga-esi wee kwụsị ya mata na onye ahụ gị n'anya onye na-agwa gị eziokwu hụ gị n'anya onye hụ gị na ọnụ m na-eshi ushi gwa hụ gị n'anya onye hụ gị gwa gị na ahụ gị na-eshi ushi hụ gị n'anya onye hụ gị gwa gị na ụkwụ gị na-eshi ushi onye ọbụla hụrụ ọghọm nọ na ndụ gị gwa gị onye ahụ gị n'anya ka onye ga-awọ gaa n'azụ ọ na-achị ọchị na ndị ị ga-agbalịsi ike o nwere ụfọdụ ihe ndị a na-aracha iwe ike na-etinye ya n'ọnụ o nwekwara nke a na-akpọ mouthwash a na-apị apị ị gaa n'ebe a ndị na-ereju ọgwụ jụọ ha sị ele dị ka mmiri a na-awụ n'ọnụ ikwu ya n'ọnụ gị kwụsị ọnụ gị domete ya ebe minute 1 minute domete ya n'ọnụ gị 1 minute gbopụ ya gị buru ya n'akpa na-agagharị ịnọ mgbe ị na-eme ofu ọnwa ị ga-ahụ ihe mgbanwe gaa n'ọnụ gị ushi ga-akwụsị gaa ebe ndị dọkịta nọ jụọ ha ma ebe nwee famasi gote a na-akpọ ya mouthwash ọnya na-eji asa ọnụ dịka ọgwụkwa na ị na-enwe ọnụ ushi biko gbalịsi ike ọ bụrụ na iwe onye mpa ka ị hapụ na-aṅụ mmanya ọkụ ma ịṅụ ụmụ ihe ndị ahụ niile ọ na-eme gịnị ọ na-atụtụrụ ushi ọnụ gharichicha ihe niile gharichicha ikwuzi okwu chọcha agbasa ọnụ ushi a eme ndị na-akwana gị n'anya maka ọnụ ushi mba onye ahụ hụrụ gị n'anya maka ihe ekwere aka ahụ eleghị ga-ahụ mmadụ ise bịa ma gwa gị enwe nwa agbọghọ gafere ugbu a ihe ji hụ ya n'anya ewezụga mama eji oge ebugo ka anyị na-akwa na-apapụ ya achọghị m ịpụta maka achọrọ m na nwa m mesa ihe nwoke na nwaanyị ka m gwa na ụmụ nwaanyị eji ha aga mba nye na ọ na-ekwu nwaanyị ka m gwa na ịma obodo abata na aha nwaanyị obodo ahụ ebidobe lekwa anyị nwa ka na-akpọ ụmụada ewepụrụ m okpu maka nke ahụ iwepụ okpu gị wepụ ome wepụ okpu mgbe in advance ewepụrụ ya bụ okpu in advance igbo ebe a ka a ga-apịachi ya n'ụbọchị taa ka anyị were ya mechie echefukwara na ọka bụ n'isi mbido telivishọn ị ga-agbalịsi ike ka ị na-ahụ na ị na-ekiri ihe niile ka anyị na-eme na isi mbido TV ebe a ka ga-abịa na njedebe n'ụbọchị taa echefukwara na aha m ka bụkwa Maazị Udom Ikechukwu Samuel ọ dị mma na ọ dịkwa na ọfụma mụta na ihe niile anyị gwara ọnụ n'ụbọchị taa aha m ka bụkwa Chinwe Ebili na-esonye na anyị
na webụsaịtị anyị na-akpọkwana anyị n'ekwentị ka anyị nọ na-aṅụrị ka anyị na-ekele unu ga-echere anyị n'ụbọchị izu ụka ọzọ na-abịa n'ihu ka eme gịnị